Ndewono, nwanne ụmụ Igbo. It's been a very long time since we did any, our normal talks. But I don't know. I've been busy, and almost everybody has been busy. But I'm happy that we are, our movement on Aganiru. Everybody's contributing. Everybody's saying stuffs, and the rest of it. But I want to say something this evening about rituals. If you open your Facebook, you would see different types of ritual processes online. Some people even, what they do is or ana-achọ ime ife mmụọ ebulu phone we egosi ya online. Chezozie na o nwere ife dịka ịta mmụọ maka ọ bụrụ ife niile ka a na-egosi ofeke. Don't be offended for using the word ofeke. Ofeke does not really mean onye uche ye anara, but an uninitiated. So don't be offended by the word ofeke. O mean a different thing. You understand? So oburu ife niile ka a na-egosi. Oburu ife mmụọ niile ka a na-egosi. Even me as a researcher and a woman, if I go to ask some certain questions, at some point they will bridle their tongue. Ijo nyaha nna ka ihe na-ekwutọpụ n'ife na-achị gwa si na ọbụla ife niile ka a na-ekwu ekwu. When they ask ọbụla ife niile ka a na-agwa nwaanyị. Some people go as far as saying it. So most times I swallow it. Because one thing I know is that if it's something I'm going to learn, I would eventually learn it. Mana, because of social media, emego or the very open, somebody will sit down and type a long ritual processes. Even the ebook I wrote, Chinezumezu, I explained the reasons why the items were needed. Even when I tried to write further, I wanted to put the step-by-step processes on how to do it. I will type, I will clean, I will type, I will clean. And once it has started happening to me, I know that my spirit doesn't want me to say that particular thing. So for those that have read it, will see where I wrote notes before that some of the Ihanoa has been intentionally excluded. Because the other day, somebody asked me on YouTube, if you're trying to perform sacrifices if you want to feed your chi, or if you want to, perform a sacrifice, is it okay for her to cut herself and use her own blood? So those kind of things now, they're very implicating. Now, rituals nine aneme enwe reasons for rituals. If any aneme, you're trying to activate something, you're trying to bring something close, you're trying to appease something. Nine which reasons. Now, ndibo ada anokata tetolo ụtụtụ. Maybe ife. Mmadụ chọrọ ije gba afa, ede tetolo ụtụtụ je gbawa afa. Ihe mmadụ na-eme bụ no ịchọrọ ịgba afa. Few days before then, iwele ọjị kpọkụ mmụọ gị. Say na-ejekwa ije gba afa. Ọ bụrụ chi ịchọrọ ije machi gị, si chi gị na ịchọrọ ije machi, ịchọrọ ije nwe nyapụta ka efu ya, ka ịmali ya. You understand? Ọ bụrụ ịchọrọ ịgba afa the next day, the previous day, you go and have sex, you go and drink all manner of nonsense, you go and club, echi niile ị na-agbaga afa. Ọ na ịchọrọ ije mmiri, epetosi onwe gị, ịgba club nọ n'elu ya, iligo nwaanyị elu, emeche, ọfọdụ esili mmanya wee jebe. One time nchọrọ ije
ije mmiri. So 2 days before, I was with some friend and I'm not gonna match ije mmiri. So then like, oh yeah, now they want to follow me. I'm gonna say, no problem. Now I had. After the next 2 days can get the next day, I was now texting one of them. I said, "No club gas in the map," and he said, "It's not age." So no, how can I go to the club by this time? You're not going to be 3. I need Jamie the next day by 6. I say, okay, so bad. Although not on Halhajawal, I'm on Buddha a horror who will some Jew miri. I say, Halhapua, Jeben Chaleja, Macandum. So every ritual, anajo, imeno, ana kwado ya kwado. Ọ bụrụ na ị chọrọ even ordinary nzu ị na-eje ịtụnụ, ya bụrụ nwoke na-arụbeghị agwụ, ịtụkalịa more than 4 lines, ọ bụla a problem to you. Ọ bụrụ na mbọsị, ọ bụrụ na for instance na ị chọrọ ije mmiri kịta ije ebunye ndị mmiri gị ife now, enwere mbọsị obodo ji eje mmiri. Now on special occasions, you would have to go for a day before, sindi mmiri gị na ịmakwa na ọ bụrụ mbọsị ha na-ane, mana ha biko ha chele gị na ị na-abịa. Maka enwe time eji eje mmiri, which is as early as 6 o'clock before anwa na-agba n'elu, as late as 6 p.m. gbadawa 12 a.m. in the morning, mgbe ahụ ka eji eje mmiri. Maka otu ọ dị n'ụwa ka ọ dịkwa, sị na ndị mmiri na-ejekwa afịa, asị na ndị mmiri adịrọ lazy na fa na-apụ apụ, ọ masị gị na mmụọ na-apụ apụ. So before ijebe ije na, if you've been following me up, you will know one thing is that I give illustrations a lot, and most times I teach out of experience. Ife melum ka na-eji akụziri mmadụ maka mma nkụzi mmadụ ihe mma amalụ ka ihe na-achịkọwa bụlụ. O nwere otu mgbe m chọrọ ije n'Imo, mmiri mkpụkpa nọ n'Imo, m chọrọ ije ebe ahụ. O nwere affiliation with Ogulujekwe nọ na mgbago n'Eni. A day before, mweta ọjị gwa ndị mmiri na nna abịakwa ịbịa afụfa na ọ bụrụ mbọsị eji agọ ha eji eje mmiri, mana m chọrọ ịbịa nọ. I didn't even know self, uche m agbatara just to wele ọjị nọ my normal ritual, wele ọjị God dị ọfọ. Luo n'abalị, nlọtakwa dị nlọ n'abalị, ebe m were dị ọjị, pukwe the same thing na nlọ, waye na nlọ. Na ọ bụrụ onye nwere onye ime anya mmụọ ife ọjị na-ekwu, ịwa ọjị dosi, you can interpret it. Nwa ọjị na nlọ ahụ dosi, ukpolu m omepesi ọchịnisi alụmanya n'elu, ofu gboo n'ala, which is okwu ekwulu nwa iyi mobiaba nsi oke nje na ebe njeli igoti ife na akpakara, ebe njeli igo ife. So the woman never has me eje kweta te eje mmiri n'ọkwa the next day bụ afọ abịa eke self. Ọ dịka ọmam nke mbọsị dịka ụbọsị ori ọchịzọgo mbọsị njeri ya, mana ọsị no the next day ka m kwesịrị ịbịanụ. Hey, nsị na ihe a bụkwa eziokwu na m echeki okwe. Nsi oke nkwụọ ụgbọ ife niile m chọrọ ego donye n'aka the woman pụọ, si onye ọkada anya bụ nazie m ebe m ga-agba moto na ọkwa Nnewi. The next day ka m bịa, m hapụzie the whole thing na relax zie. The next day otu mpụkwa jebe. Mana o nwere ife bụ na ị na-agọ mmụọ nọrọ gị na-agọ ịya ama. First time m njele mmiri, njeje ekpere na mmiri, na-eme ekpere, ipi niile adajụọ, akpata oyi na-awụ m n'arụ. Mgbe mechekwuru mmiri siren, ozugbo nnachi ibu n'iru menu nọ ụmụnte ka chi ọzọ m bịa nwee confirm godi na ọbụla sọ mụ nọgodo ebe a first. But that one njeziri ngecha mmadụ ntị wee jee n'ebe ọ dị nọ ka na-agwa onwe m okwu nkwuchie kọlasịrị pụta. So at the end of the whole thing, meet is my mentor na-agwazi ihe mere. Ọ sị m na so mmụọ gwacha m ife m ga-eme, nje gele mmadụ ntị.
mana ọkwa na anya nwatakịrị. Asị m na m ekwesịghị igede woman ntị. Ịgọrọ ọfa sị gị na nlọ gị bịaba ijebe ahụ jee gee mmadụ ntị. Ọlụ ahụ na n'iyi na mana ekwetara m na ọbụla like ọlụ ada na n'iyi na aja ahụ chụrụ nwere ebe ihe ọ gbufuru m maọbụ o nwere ihe o mere. I just left it that way. Everything anyị na-eme n'ọdịnala nwere oge eji eme ya. O nwere reason eji eme ya. O nwere mmụọ a na-akpọku on a certain day. Nwee mmụọ a na-akpọku on a certain day. Nwee ife ada eme on a certain day. Nwee rules, nwee regulations, nwee do's and don'ts. None. But for some reason, mmadụ abịasị gị weta akwụkwọ ogilishi, weta scent leaf, weta sugar, itinye ya mee nka, you will attract favor to yourself. Ije mekweni ya. Eji ọkwachi gị ọmụme ife. So ihe a niile dị wrong. At some point, you end up attracting something that you don't even know. Images, you now be asking yourself, where is my problem coming from? Forgetting that no ihe me without knowing. Because ne for ihe nwanụ online fu ọ dịghị nnọọ ka nweke nnọọ testimony abịa gba chezozie na a na-alụ ife niile na-alụ these days. You can check a comment section. Yes, I did this and it worked for me. I did this and it can work for some people. But sometimes it will not work for you. Because of one thing or the other. So be kono. Let's try to censor some of these things. If it could try kapalo onwegi. Some people ga say it says symbol, it says dollar, it says naira, it says senka. At the end of the day, what are you trying to achieve? Now that does not mean no onwe lole man jira ka gi lu onwe gi. Onwe some people ya bu ijeje gba afa. Chi ga say gi gini. Na gi welu nnekwu, gi gbolie nnekwu. Or gi weteli ye gi wete nwego ipu ni nwoke. Chi ga say gi weteli nnekwu. Ijoze ke chi gi siri ona chi nwoke ka inwe. Kezi fo jiwe si gi weteli nnekwu. O nwere zo si gi weteli nnekwu. Omego si gi jiri aka gi gbolie ye o si gi mesala aka. O si gi golie gi wete nzu pụta n'ụtụtụ. O wete oji pụta n'ụtụtụ chanya na anyanwụ na-eze elu. Ikwu okwu. Or chi ga si gi mee one or two things. Now chi gi assign golo gi this thing. Or sanction golo gi. Gi na-ekwu. At that moment ị na-eme that thing. Now ka ị na-eme that thing. Ọ bụrụ na o nwere mmụọ ọbụla maọbụ na o nwere ife na-abịa ịtọnye aka na-abịa kọsasịrị gị ife na-achọ ime. Ọ bịala ịbịa lashi onwe to you. Chi ga-anọchie ya ụzọ. Maka ọnya zigo ọlụ. Ọnọdụ so manọkata zipu gị ihe hapụzie gị ka ife mezie gị. Maka na ọ nọ ọlụ. Mana ọ bụrụ na ọbụla chi gị si gị mee ife ije ebe ahụ jee mewe ya. Chi gị nweke nọla ebe ọ nọ ihe asị gị amamihe onye a na-eme. Emesịa na bụrụ mmewe n'ihe ife ịchọrọ ime na emesịa mụ na ya ekwubenu. Onye ọmụsị m biko banyere ka m bịakwa na chete hapụ ya mewe ife ọcha asị na chi adịghị n'izu ekwuru ya. So bikonu ụmụ ọdịnala Igbo. We're in the age of we're in the age of Aquarius. Akpoye Ogaun. Renaissance. English nina na haso. Anjani nesuchekwe. But what we should understand is that you need to censor what you see online. Makana nkocha bolo ojo. Before him mother holy ife ozo. So I hope that this my mini rant would prove helpful to people. If you're having a problem, afa agwa gị ife ị ga-eme. Ijeme ife ị ga-eme. Which normally n'ọgwụnye dibịa ga-emere gị. O mechere gị ihe ọ ga-emere gị. I welukwa ọjị gị na-akpọku chi gị. Na-agọli ya n'ụtụtụ. Ị na-agọli ya. Ị na-echetakweri ya nkwa o kwere gị.
na-echitekwere nkwa ekwere ya. Maka na-abụ ịchọ ka mmụọ meele gị ife, esi ya mmụọ imele m ife a within this period of time, ị ga-ewetali esusu nso na mmụọ mere gị ife a within that period of time, ka ife ị ga-eme ijekweje mebuzukwe nkwa ekwere ya. Maka kwana ọkwa na aka nri kwa aka ekpe akwụkwọ n'aka nri, n'ọkwa na okwu ekwuru na ọta onye na ya gazienu. Daalụnụ. Ọ ga-adịrị nwoke mma, dịrị nwaanyị mma, dịrị onye ọbụla mma. Ise. Bye bye.